Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọikpe nọrọ taa bụ Fraịde ma apụta abalị 20 nke ọnwa a dịka ụbọchị ịchapụ ikpe Nnamdi Kanu. Ọkaikpe Ọmọtọchọ kwupụtara nke ahụ dịka ọ bịachara ohere nyere ịzara ọnụ ya bụkwanụ nke Maazị Nnamdi Kanu jụrụ ịzara ọnụ ya ma rụtụ aka n'onweghị otu iwu ala anyị nke ọ dara. Nwunye Chukwuma Odumegwu Ojukwu nwụrụ anwụ, Bianca Ojukwu, etoola gọvanọ steeti Anambra Chukwuma Soludo ma kwupụta ndonye ukwu ya nye ya na nhọpụtagharị ya dịka onye gọvanọ. Ụlọ ọrụ na-echekwa njem okporo ụzọ n'ala anyị Road Safety akọwala ugbu a na mmadụ ruru 3,915 anwụọla n'ihe mberede okporo ụzọ n'ime afọ a karịa ọnụọgụgụ nwụrụ n'ime afọ 2024. Gọvanọ Lesotho ebugola ọnụego mmachi akpa ndị kọpa site na $1,000 nọ n'ime steeti Abịa gbago $50,000. Onye isi ala mba US Donald Trump akagbuola akwụkwọ ikikere njem visa ụmụafọ Naijiria ruru 80,000 n'ihi itinye aka na mpụ na mmegbu ndị ọzọ mekọtara okwu ọnọdụ nchekwa. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.